nwanne m Igbo nwanne m Igbo nwanne m onye na-elo gị ilo ya ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya Wala na mawo. Puri kwa mama na gida di preach yo da di mo da. Gida na ezigbo isi ndị mmadụ ha agbanwe. Gida n'ime ụlọ gị na-eme ihe ọzọ. Ụfọdụ kleta m sị ka m deviate ya. Editele m aka ntị dị blọ. Nwatakịrị ka esi ka ya nwụrụ bụrụ akala ya ote. Ka m ome m ekwu. Mama na isi agbawala. Ndị nwa abụọ. Onye akọkwa mmasị mana gị wụrụ nwa Chineke gị n'otu ebe kere gwụrụ mma ihu na-abụ gị preach right gị merụ ọrị mma pụta Kristian ka ịgbaga igweta ọwụgo ka ịgbaga ka iyikwe na bọsas gịnị chụga gị ka iyikwe na bọsas bịa duru nga ị gara oziọma taa ihe iso asị m ị gada oziọma taa oziọma preach ọ bụ ebe m si elo gị ihe ụda maka Chineke oziọma ka m si elo gị ihe ụgba na-agajekwa n'onwe m na-agajekwa onwe m mgba na asị mmadụ ga-anọ n'ime ụlọ ewu na-enyo ya agajekwa n'ụzọ dị warawara ya ụzọ eluigwe ọ kwara ihe m ji waga n'ụzọ warawara na-aga na-atọghatara Chineke mkpụrụ obi tụ ka m si na-adọ mkpụrụ obi adọkpụte ji ha n'ala eze ndọrọ m dọkpụte amanụ m onye ewu pụtata n'otu nga ọnwụ m pụtara otu nwaanyị ọnwụ m nwa ekwesị m je ha ebe niile nwa demons ụmụ ya niile demons ụmụ nwaanyị na-acha alaka alaka ohu ụmụ ọma ha sị m bịa mee ha deliverance na m bụ onye nnapụta na ha ama ma amala Chineke o ji mkpụrụ ngwa ọrụ ihe m na-anapụta na mkpụrụ obi otu a dị eke nkwụma bụrụ ekpere jigide onwe m bido abụ weli aka elu otu a igirigi na-ada ka m na-adọpụta bụ maka ụmụazị ha ncha esi agwọ ndị usie ọdụm ndị usie ọbọgwụma ndị usie agụ lemon ndị usie echi mmiri ndị usie abala ndị usie torotoro ndị usie ntachi imo ha niile ote ka ha chụpụtara anya ote na-achọ ilu m nsa ha you cannot low me because eji m ọbara nwa atụrụ bụ onwe m ogige ịmakwa ihe mere ha bidoro ịrịa m aka ha bịa na-arịrị aka na-arịrị m aka chọ ka ha rịrịa tuo m na mbara igwe m sị ha no ebe ezuru ndụ m siri ike kpọtarasị m kọla m ịhapụ m nwe ụkwụ m trọzis m apụọ ka a na-ekwu ha rịrị aga uwe m apụọ mgbe ha bịaziri gaa na my John Thomas ma Chineke ebe niile ekwe m ka idio mmanụ ka m nwụrụ mana asị m ha anọ m n'ọnụ ahụ mana wụdị m onye ọnụ ahụ m jikalado onwe m ka ha bịara jide m ebu etiti ime ka ọ ga-atọ m dịka ọ ga-elu m ilu ya eme ka ọ ga-atọ m ya dịka ọ ga-elu m ilu mụ na mmịa ihe m hụrụ taa na-ekpe onye amụma ụgha bịa rie bọnkịrị isi get behind you devil aga m na-esonye gị otu m nọchi behind you bịa amechikwa behind you ala ọzọ anụ ọjọọ nwụrụ anwụ baba ya phone my brother started from Obudo. Eli ho play like a pogoko. It's any here in home. No many him in home. Phone the Kakam Bakari and the Mono. Am I go Lazarus?
Ị ma ego lazụrụ fon ahụ? Ele m na gị weta fon. Fon ọwọ ka ndụ m. Ime ọbụrụ ogo ọla tụfuru n'elu Calvary wee zọpụta ndụ m. Gị na-atụ m akụkọ fon. Chineke kpọkwa gị fon gị ka ndụ m mkpa. Ime ụdị risk m nọ n'elu ihe. What about this boy? Ị na-agakwa ọzọ ndị mbụ nye ọchịkwụpụkwa ahụ. Ịtụrụ mepụ nwa gbedere ka m obi. Mgbe ụlọ anyị gasị onye n'ụlọ ọbụla anaghị latrin. Ya n'ụlọ ya lime ọ n'ọzọ n'ụrụ na-ebu ka dị n'ezie. Bịa hụ gị ọzọ agwọ ga-atagbu m n'ikwu. A na-akpa ndị ajọ mmụọ warịa kpa ụmụaka. Onye m na-agwa gị sị gị atala m ahụhụ. Mmanụ ịgbasi eluigwe adịdịkwa izu. Ele ebe isi ishi biko. Ele ihe chọga gị. Ọwa ụdịgị uwe onye m so. Oku emiri ha elechara anya kpọm. Ndị eluigwe ahụrụ m sị m mụrụ m ọrụ na venyard. M nọ nga m nọte na-arụ ọrụ na venyard. Nabata ya ugbu ahụ na-eke maka nwa adara ha ana obi ga-akpọchie onye ọbụla nọ ndụ ugbu a nabata Kraịst were ya mere onye obibigo ịwụrụ nwa agbọghọbịa na-awụ ehihie ọbụla gị nya aga akpa n'azụ agahụ oge aga tịrịfam galalo ịhụ nwa okorobịa ahụ niile na-atọ gị rịrịrịrịrị Chineke akpọọla gị ọkụ chagharịa gị hụkwana nwa okorobịa abalị agba aka mgbe ọbụla ahụrụ gị wụọ nwa mkpi ị ga-agwa ọkụ mmụọ nabata ya hapụ akwamiko bie ndụ gị sarịsarị ọ bụghị gị saa ya ezula oshi abalị gị gazi oshi gị saa ya akwụla iko ma n'elu iko ka ị na-edo Chineke ga-akpọ gị ọkụ ụgba bụ oge ama oku ha zipụga m ozi bibi hapụ m nọ n'ọwa eji mmiri esa mba ewere aka ntị ote na-akụdị mba ha ka m sa akụdị ise m oyi kwagachara m onwe m na-emedekwe briji atọghata mkpụrụ obi na-adọsiri obi n'ala n'iyi otu eji shovel ekwokwuru obi ekwokpu ya na kingdom of God onye ka m nọ na-agafe ote pụta na kọmpaụnd ebe ahụ niile ote ndị eluigwe echi ote ekpughe ma anya ya eme m ote hụ anyị ebe niile famili iwe ote esi ote ọchịchịrị otu ụlọ nụrụ ma otu ụlọ be nọ ọchịchịrị si ote echie m weli aka elu mgbe m lere anya elu m hụ mkpụrụ aka ise ka o si n'eluigwe ote elu ha ya bụ aka ndị nsọ ha sị m mkpụrụ aka ise ma o reprezentịrị ụmụ agbọghọ ise nọ na kọmpaụnd wa nwunye ego m likpuru nkwa m ji eligbulekwa ụmụ agbọghọ wata dragons ha niile lisita nwunye ego ya jide m n'ukwu ebe central school ekwe m nọ abụrọchi ụmụmerike nwunye ego m weli aka elu were aka m na-eji ebe agha ote chilie mkpụrụ aka m elu chisita anya m ote anya m na-eji ahụ dimon ya na lemon ngwa ka m nọgọ na-ebu agha mmalite agha were nna bịa bụ were m agha gị otezuo m na agha na ndị ozi agba ha maazị ụmụ agbọghọ ise metọ nne ha agba ha nkịtị ha niile dị ote gagba m bịa ebe ọ na-ana m nọ sote pakalalomi ote na-apa m apaga m nọọ m na-emekwa ka m die ya ke m ji wụrụ mmanụ ọbara na-agbakwa n'ahụ sa mba m die ihe ọ ga-adị ka awọdụ m mmanụ ya tọm ya alụm kụwa wụrụ onye isi ha Jezebel ọwa ahịa onye isi ha bịawo dragon m ote bi ote ha ọnụ abụrọcha ụmụmerike m ya bụ na central school ekwe m jisi m aka na central school ote nwunye ego gbi m si na melodown ọsị m oge agha eruole si agha ole hapụ ka iburu agha ka ibiri ebu ibu agha na agha na ada agakọ chista mkpụrụ anya ote bịa ha ote gosiri ha anya ka aba ala Chineke kpọọ ya ọkụ kwa nwunye ego n'ote ya ahụ ọnụ ekoluo m nsị ya no ya tie mwelite olu m dịka ote Lazarus siri tie olu na mkpu na ọsara tie aloi elaba samatamana nwunye ego m kabo ya gụmụta mmelodown ya bịa hụ ọdọ nwunye ego m kabo m nwere ike mmụọ weli aka m elu ote dịka nwa Chukwu ya tie hụ ọdọ m tie aloi ị na-ama samatama ọ ihe m tiri moto chiri gwata m n'obi $6 maka ntị echekwa anụ dị m azụ ya $6. asị m $6 Ọkwa ihe kwuru nga $6. maka ụdị ihe m chọrọ ikwu asị m sa $6 $6 chifu imo. mbakwa onye
nsọ dị ka m Chineke si akwa ụkpasụ n'ote born again dị ka m ga-esi asịsị ụfọdụ mmụta born again dị ka m nwa Chukwu nnọkọta ụwa m ga-agaziri sex doll eji m emenụ ịma ihe ala eze eluigwe si ya nsọ aṅara m kai ele na otu o si dapụta gị nọ Chima owunu bịa imo inwe anwa m aga m aka ntị ọzọ a na ekwu na fon m fụrụ gị bịa ga na maka tele mere anya pisa aka ntị bịa rie bọnkrị isi ga-eri m bọnkrị ama sohuche gị antele ego gbanwee practice what you preach confess yourself ọgbago pastor imo ori bọnkrị ebe bọnkrị bịa rie dọpụrịrị bọnkrị rijisekwe gị oyi erikwe ha gị ka ndị militant ekele unu nke ọ dị ukwuu maka na asị ekele onye akịdị na nke ọ gwọrọ ọgwọ ya agwọta ọzọ ekelela m unu nke ọ dị ukwuu maka nkwado nke unu nyere anyị na-ekelekwa unu maka nkwado nke unu ga-enye anyị mgbe ọ dị n'iru ya bụ anyị na-ayọ unu ụzọ ọbụla ọ ga-abụ ị nwere ike ijinye aka ịfụ na ozi ọma anyị na-eweta na anyị gara n'ihu ịdị na-emepụta ya biko anyị na-ayọ gị nke kpọọ anyị n'ekwentị ịkpọghara m n'ekwentị ile anya na skrin na akwa ịhụ na ya nọmba anyị na-ahụ n'ihu kamera ebe a ọwụ my number direct number gị kpọghara ya is either I pick it or my PA will pick the number ihe ọbụla ị ga-eji kwado anyị n'ihe ọbụla anyị na-eme biko obi alụla gị mmiri asụla ngọngọ enwe n'aka chịchịchị enwe n'aka mgbakijide mesapụ aka ka ị nwee ike mee ya ka Chineke nwee ike ịga n'iru na-agọzi gị na-agọzikwa ihe omume anyị na ihe nkiri anyị because anyị nwere a lot of things to give to you anyị nwere ọtụtụ ihe anyị ga-enye unu kama na mgbe ụfọdụ anyị na-eleta anya lee ebe a ịma na asị ada agba aka ahụ nwata eze na mma nwaanyị kwanụ di lụrụ ya na maintenance asọghị ya bụ mma nwaanyị so biko na anyị na-ayọ unu nke ọ dị ukwuu enwe nkwado ọbụla ị ga-enye nwaanyị iji wee mee ka anyị nwee ike na-ewepụtara unu more of this ihe eji achọ ịba na-emekwa ka asụsụ Igbo na omenala Igbo ka ọ na-agawanye n'ihu biko don't hesitate to call on us. I thank you very much. I still remain your big brother Longinus Anukute Chief Imo. Sister Mangi is here and other crew nga anyị ha na-enwepụtara unu ihe nkiri anyị na-asị ka amara Chineke ka udo ya chia n'ime ezinụlọ unu niile ma butere anyị ngọzi afọ a ga-amara anyị ma karịa afọ ndị ke gara aga and afọ dị n'iru ga na-agawa n'iru ịdị na-amara anyị mma ụmụ Igbo niile n'obodo oyibo anyị na-ekele unu nke ọ dị ukwuu na-asị ka Chineke gọzie n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị.